Good afternoon, sir. That's people good afternoon. Sir? That's people good afternoon. Sayam. Hey, my bishop. Then get young guy good afternoon. Chile Kamagoko. Where we like? Let go to Ocean, you get a motor. Sorry. Foreign Congo, you can date in Nigeria. Young guy good afternoon. Come on, how I can get and you have what to Eh, Nganiru Megan Tata. Ganiru bishop. The weapon I get the weapon last year. There's a phone guy off my, there's a phone guy off my. There's a phone guy off my, there's a off my. That area should cake. Onye kpara apa iji ebutu gara. Onye kpara gị ihe iji ya dị ka ara gị ofuri. Onye kpara gị eletela kpara gị ihe. Akwa igoro m ego bishop. Ana masị fom na n'ime akwa ahụ bifo ga ego ya. Akwa fom nọ na bịa akwa ka ị ga ahịa gụọ ya. Isi gịnị? Akwa mere ara gị na ara gị eyi ekola ka eji apa ihe. Asị m akwa fom na ya ga ego ya. Oh, okay. Oh, Krika bishop. Oh, okay. Ịhụ na fom na ya ga-amabụrụ okay. Mgbe iyi wele okay. Nwoke lụkwa gị chakwa ị ga-akọchi na-eyi okay ka ị change pattern. So far as not first grade, aga m na-eyi. You get it okay na pants. First grade ya. Okay na pants. You get you okay first grade na pants. Mba. What of first grade in bra ana? Mba. Aha ga. Aha m bụ Ijeọma. Ijeọma onye. Ijeọma Ndubisi. And you sit up from that place. Sit up from that place she be. Tranga da bala saram. Sige yiri ho no kada. Debi anga were bala saram na board. The way for now of Matchmaking Amagok. Because here ki hu VDM. Why you who is you very dark man? If you got that, I could speak about it. Why are there? How more Enugu State? Kano West Local Government. You don't like what manager. Hello, Hegro. Agum biology. You got your patient. Mba. Legi na nna ha dị ndụ. Nna m anwụọla, nne m ka dị. Nna gị ọnwụọla. Don't know. Gịnị gburu nna gị? Ọnwa accident. Don't know. Ọ tipa gburu nna gị ka ọwa ọkada. Ọkada. Ya kugbo nna gị ya nwụọ. Ọnwụ ozugbo ọ ya tụrụ ahụ bifo ọnwụ. Don't know. Family. Ọkada na ọkara nka nwụọ. Family ọkada ị mụọla nwa n'ụlọ? Mba. Ị ga-eme ihe ụka ka ọ bụ ihe omenala?
ihe ụka. ụmụ nwoke ole tara na gị Ofu onye. kebe isi na-anọnyere anyị Abuja. gịnị ka ị na-arụ Ana m arụ awụ m sonographer na hospital. ịsọ homography Ndị na-eme scan na hospital. Ana m eme scan. naanị ofu nwoke a tara gị aha ya gịnị Aha wee Emmanuel. Otele Rosanna emeghere unu tasasị ndị niile Emmanuel tara bịawa nga agụghere unu gate asụ ụmụ nwaanyị niile Emmanuel tara agbagotebe nga ịpatala infection n'aka Emmanuel Nteri ịpatatala infection n'aka Emmanuel Nteri gịnị ọkara anyị Mba nọrọ me travel. mgbe Emmanuel tara aga ego enyi ele dị mkpu ị na-etiri ya Ana m eti mkpu. Otele genotype gị AS. blood group gị O positive. kpọọ ya nọmba Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bang. 070 63 77 3517. Good afternoon, sir. ebere ebe a mbụ No, mba. ya wepụ filta anụ na fonu gị fakpara ya Mmadụ know they are safe. mmadụ na ọ dị ya m na-ama ma ọgụ ma azaga esta ọwụ dịzi ya lọ pasụ ga nga ị gara aga kwere filta mmadụ tụ onwe ya ọkwa mana ihe ọbụla mere ebe a na-abanye ihu akwụkwọ Yes, sir. ị dị afọ ole 26. ewe fonu n'ala gị laa azụ ọya kwere filta mmadụ tụ onwe ya asụla gị tọn nọ wụọ geto nsụla gị tọn nọ ncheke trangade fara laazụ Chineke agbaghị ọkụ laazụ Sorry, can do a phone them off, mom. na-etu osi ije nọrọ nga ahụ ịnọ kpụ ehicha ụkwụ ndị ụmụ nwoke ndị na-eji awa ọhịa lewe anya n'ihu ọkpara ogodo ya chicken pox mere n'ike ọdịla otu ya were fọn ọgọ aha gị Chinyere. ya Okay. chinyere gị chọọ ebe ị ga-anọ n'aka maka ọkụ arịflet ga nga iwere filta mmadụ taa n'ihu gị na-enwe onye ma kọlọ ezie fonu gị ọfụma Chineke agbaghị ọkụ ime fonu a mewe eko na mebute oge ya pere ntavi Nachi wepụ the filter, mom. ewepụsịrị ihe mgbe i tiri mmadụ Okay. iche ndị na-ejere abụ n'ike ịba m ekwe ka ihu ya ara ịzaghachi ihe otu nchi kpọrọ otu Chinyere m kpọrọ last year Ọgọst ya were mamịrị ba kasachara m na bedu ndị ọba mamịrị ịzaghachi ihe I found that out here. It's a one year book. Mama, it would on your bed. You want your bed. Oyoka. The one your cat, why whom they bought was.
Ebe na Ọka. Amaobi Ọka. Ebe na Amaobi Ọka. Adabebe. Ịsa onye. Adabebe. No, one hand community ko one hand village. Gịnị wa Adabebe? Aha the village. Gịnị wa Adabebe? Amaobia. Abụ onye Amaobia. Adabebe ọ onye. Ọ aha nna gị ko aha community. Adabebe were aha the village. Village Adabebe. Ono di ole na family uno. I the 6. Nne ya kpọtara mba atọ wee ime ya amụcha 6. Ha? Nna gị o ji azụ nkịta. Mba. Anaghị osiri ike. O si ike. Okay. Lanya, ebe iwe onye Adabebe. Anaghị gakwa na isi ike. Ekwu dị aha community isi na ya pụta. Lanya na amakwa gị mmecha gị interview na from now headquarter to go ụlọ ọgwụ gwa doctor sị ya mee gị lab ara. Nse ya mee gị gịnị? Ya mee m lab ala. Exhibition. Awasị ndị lab ala ara agbaga agbakọ mgbe m sị ara agbaga gị. Nse yakwa na ara agbaga gị ga-ekwuo ya mee gị lab ara sị ara. Ara. Ya mee gị lab ara. Ọwa ara aka ịkpa ka ọwa ara aka nri. Nke aka nri. Ya mee gị lab aka nri. Ị na ihe m na-agba gị? Yes, sir. Ara siri ike. Ị mụọla nwa mbụ? Mba. Ị ma nri echi? Yes. Ọfụma. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Aga m. Ka ihe gụrụ na mahadum? Agụ m business administration. Ị ga-eyi pad? Mba, adịghị m eyi. Otele eji agba ọtọ n'ehihie n'ụtụtụ ma n'abalị. Ebere gị ugwu? Mba. Enweghị ha achapụ ozu mmụọ aja ya enwe nke a chapụtatụrụ. Onwe. Yes, sir. Kanda. Complete kanda. Ụmụ nwoke letra ala gị? Ịnọ? Kpọwa aha ha. Tunji. Otele Rosari sọwọ. Olatunji. Leke onye wụ Tunji. Tunji onye Yoruba ka onye gịnị? Onye Yoruba. Gebe otele gị je afro otele gị onye wafumi ogbo ya akọdasata. Aya pụzọ bido tama ka ọwụ ya wụtara n'ikpeazụ. Ya nwata m ikpeazụ. Then ilechara onye mgbe ị ga-achọwa di ya hapụ ya Tunji ya lere gị Tunji lere otele gị na ị na-eyi gị hụ pati tukee ya. I'm not playing here. I think I'm not here. Don't come here and laugh with me. Ị hapụrụ otele ga-ewere onye Igbo ya akwụ ụgwọ isi ga-ewere nye Tunji ya tukee ya. Otu ihu gị onye mere nwe chọọchị nyicha nwa onye bọtụs. Anya were aka sịrị na ihe a hitere n'ọnụ onye Tunji. Ka wetara gị na nwoke Igbo baa ya n'ime na mmanụ nri m na mmanụ na-awụ mmanụ nri eju nga. Ihe o mere anya ka oke gbabara n'ụlọ mmadụ. Tunji atachala gị da takwa ya ala asị na ebela nga na mmeghe ntazụ.
fa were kpọwazi ahụ onye ọzọ sesi mmadụ anọ nke m nara anọ na gaza ma m nwe isi wee ihe mere gị n'isi ọ tọrọ gị ọchị Mba. ụdị mmadụ gị ndị a na-anọ na general hospital ebe ndị agbaghị ọkpụkpụ ụlọ amụọ ọhịa mere ji bọ ha tụnji atụ ka elu iji ama ọnọrọ mmadụ anọ am na amụ. ele ihe na-ama ọnọrọ ha ọ dị ka edewala stupid dasị bịara nga emegara m ha dasị iwe ikuku imega ha emega aka ụtọ dasị gaza agbasi aka ha ihe imegatara tụnji ga-emere onye Igbo gị bịa nga emega ha laa ya m agwa gị na gaala ọya mere ha anaghị ji gaa laba ara sị gịnị M ga-laba ara. ushie mega ha tụnji werele gbejulata gị n'ime ọnyụnyụ nwa agbọghọbịa dị ka gị ebe isi na-anọnyere anyị Anọ m Abuja. kpọọ nọmba gị ga nhafụ gị kpọwa aha o nwere ike ndị emesu ya akọ ọtụtụala gị Otele na Abuja betu raga onye mesu ya naga achara ya ire ọtọ kpọọ nọmba gị Chineke agbaghị ọkụ Okay, sir. 090. onye wụsa aga ịkpọtụ ndị ọmụnwa ka ịkpọrọ asa anya ịnọrọ m nso kpọm sa mewere aka kụwasa gị Otele eyes na biwasacha gị Otele eyes bịara nga abịa akpọga m saa egbe na-efu amụ ịhụ na m na skrin ịkpọwala m saa ezigbo mmadụ Bishop, ịfọ na-aga n'ụzọ na onye hụ gị na ya asị born again ebe tuji tukere kpọọ nọmba gị Chineke agbaghị ọkụ 090. ọmụa na-ewe nọmba gị asị gị kpọọ nọmba gị ọmụa na-ewe nọmba Okay, eche m na-edi ya n'akwụkwọ. Eche m na-edi ya n'akwụkwọ. Chineke agbaghị ọkụ mụa na-eje kpọọ nọmba gị onye chọọ gị ya mitie gị kpọọ gị na akparịma onye tunji na-edere gị nọmba na akwụkwọ sị ịwụ gịnị 090. come on subscribe for that place so you subscribe for Chineke agbaghị ọkụ subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị 090 30 24 9953.